Igbo President, it's your time to close the cola lot. Echichi na-efukwa ego. Ego ochi ndị yiri isi agụ pụta ị na-atọ nkwụ ọhụrụ. Ebe ọ na-egere ụlọ abụrụ isi na ije. Echi na-efu ego. Igbo kwen! Igbo kwen! Kwezu ọnụ! Ọgwụ ya gwuru ka a na-eme. Awụsị akara ka ngwa na-eme. Sinsa blebe iwe ego ọcha agara. Papa! Ha chief Salabnawa, Emmanuel Petu Kedewa. After you had a hundred numbers, and you were gone, and you were mighty. After I was organ, oh, you know, Jagado. Organ, Chief Richard, never to know, Opera, Chief Bernard Bono. Benik Otos, General CEO, Benik Enterprises, West Africa, worldwide. Matara Chia Nama, Pazobolo, Elisa Gitsi, Aribeloya, Chief Johnson, woman, former President Igbo Association. We go to Chicago. We will go to Chicago. I am going to get His Excellency, Governor Mecca Shedrack Okolo Arandigo, yeah, first wife material, yeah, first lady material, yeah, Ana bale aya reji ana emezi ambara Ezigbo His Excellency Governor na songa ayi na apa iwe are asanga amano godo ayi na gasina ke chief look on the para Papa, you know what I'm doing? National Petrol, you must say that something. No, I do 12. Oh, Uncle, what did you guys do that career? You want to know everybody? Oh, yeah, I take it down. Chief Timothy Okoye, Ogosia Kusinachi, Eze Ndi Igbo. Good evening, Your Excellency. Good evening. Sir, may we know your name, sir? Okay, my name is Epuna Chukuma Ifani, aka Majugo Nia Okoisinoba. Okosinkoba, I say no. May we know your office here in Senegal? Okay, by the grace of God, I'm the governor of Anambra State here in Dakar, Senegal. Wonderful. So, how do you feel? Can go be there? Na meme Eze Ndi Igbo ibere n'ụbọchị nke taa. Nke bụ eziokwu na ụbọchị taa bụ ụbọchị ọṅụ. The end of the year program and the coronation of our chiefs here in Senegal. So it's a day of joy. All ihe ọṅụ nyere ndị Igbo na ebidoro inwe ụdị ha na the land of Senegal. Thank you so much, sir. And we are glad to have you, the governor of Anambra State, and also Helena Anya, as a ile efi give you order. Again, and Anambra bia no zuke. And Anambra zuke me. I'm from Wekwelunu. So now I wish you a good stay and a fulfilled event. Thank you. Thank you so much for coming. Thank you. Ọjà yìí bá kọ́ ìgbé yà pa. Ìmọ̀ ọjọ́ ọ̀gọ̀dọ̀, máyọ̀ ọ̀gọ̀dọ̀, yé yà kó sùgbọ́. Ẹ̀yin náà akẹ́sẹ̀ náà bẹ̀rẹ̀ kàn náà gàdí mọ̀. Ẹ̀yin gbúrúgbó. Ọ̀gbọ́n náà wọ́n náà ọ̀tún náà gíjẹ̀.
Original video. Leimo na second. Eze Igbo, ọjà lọ. Sorry. Igbo kwen. Yeah. Igbo na kwa ebe na abana. Igbo kwen. Yeah. Igbo rien. Yeah. Igbo zone. Yeah. Ọjà agagarigo. Ọjà ejegi ije. Jefu ndị Nze. Jefu ndị Anambra. Fu ndị Enugu. Fu ndị Imo. Fu ndị Ebonyi. Fu ndị Eyi. Na ndị Igbo na ibe. Ọzọ ejegi ije wee narukwe n'obi. Ndị ụmụ nwanne anyị nọ na mpaghara Delta, ndị anyị ọma, eji m ohere a ekele unu. Achọrọ m ịma ka ndị anyị ọma n'ebe a ewetego ọjị ha. Ndị anyị ọma, kụla m otu ewetego unu. Ka ebe a nọ. Anyị ọma. Anyị ọma ọnụ ya. Ọ nwaanyị nọ na ya, ya mara na anyị akọghị n'aka na nwaanyị dị ewu. Ejide. Biko ebe ha n'oge. Ndị Igwere ụmụ nwanne anyị nọ na onye Igwere n'ebe a. Igwere wee n'ọjị unu. Ọjị na nwayọ na Nsụka Emeka Ọnọcha. Akụ iri. Every morning. Welcome to the high table. Nye like gawe da ala ke stress mmadụ. The one high table. Welcome sir. Ihe anyị ji akpọ ụmụ nwanne anyị bụ ndị Igbo. Why we are calling our people and our brothers? We have brothers all over the world, over the seas and over the air. Kola is what unites us together. As what we use to celebrate. Because Igbo people preserve culture. And
Ndi Igbo bụ omenala iwe ọjị. And one of the strongest culture in Igbo land is breaking and blessing of the kola nut. And I want to pass it na ọjị bụ ndụ. We understand that kola nut brings life. Ọjị bụ udo. Kola nut brings peace. Onye furu udo furu ndụ. Whoever that has peace has life. Onye tara udo tara ndụ. Whoever that eats peace eats life. That is why we make it a duty to reach out to everyone with kola nut. Despite that kola nut doesn't have leg, we help him to have leg to walk around. Because whenever kola nut enters, peace is sure. Igbo. Ogologo na hisi ike. Okay, good, thank you. You understand my point? I do that a lot. Anybody will take something for them. People are not Eze Ndi Igbo niile ma ndị ebe a ma ndị ka na-abịa ma ndị nọ n'ụzọ akụdị n'aka ihe agụ akụ ihe wewe akụrụ na mara ebe abịanụ ụmụ si n'Igbo ga na-amụ dịka nsị na Igbo bụ ga-ebu ụzọ ndị ọzọ na-eso anyị n'azụ maka na ọjị bụ udo. Anyị wetara ọjị wee si ndị ụmụ nwanne anyị ma ndị arịwa o ma ndị oduwa o na ọjị nọkwa n'ime ihe na-eme na and ọjị bụ ọjị udo. Ọjị anyị ga-eru n'aka ihe a bụ na ọjị ga-eru n'aka. Ọfọ anyị na-agọ n'isi ndị Igbo ka anyị na-agọ na ndị nọ n'ime anyị n'obodo. Ọfọ anyị na-agọ n'isi Igbo ka anyị na-agọ na ndụ onye ọbụla nọ n'ihe na-eme wee si n'Igbo na ọ ga-adara anyị maka nsi wee kwuo aka anyị eri anyị aka anyị uchichi nọ n'izu eji mara Igbo anyị ga na-egbu na-eweta mma n'aka anyị na aka ekpe ebe anyị gburu mma ihe ọma ga na-akpọ ndị Igbo nsị n'Igbo ga-adị ka echi maka echi ada agwụ Igbo oke Igbo ndị mmadụ enweghị ike na ya ndị Igbo n'ugo achago na ala Igbo si na ọ ga-adụrụ unu mma ndị bịara ebe a n'obi ọcha ka unu ga-eji wee na nke anyị ga-eri anyị aka anyị ma nke ga-eri anyị ati abụ isi kpọọ mmanụ ọ ga-adụrụ unu mma na Nkwọ ọ ga-adụrụ unu mma na mma na Orie mma na Afọ ọ ga-achị n'ime Igbo chịkwa n'ihu ime a na-adịrị anyị nke anyị nọ ya ekele m unu Eze Ndi Igbo ekenekwe ekene ọnụ. Eze Ndi Igbo onye a na-ekwu nwere ibe ọ na-emesi ike. Eze Ndi Igbo ka ikpụrụ ọnụ mmanwụ. Ọ bịara n'ahụ na-atawa ebe ihe ka ịha. Anyị bụ Igbo unu ga-ekpe m ntị ka m were nka wee kpaba okwu mmanwụ. Maka na ọ na-abụ ekwu na-emere ọnụ ekwu ọnụ na ọkwa nnene. Eze Ndi Igbo ka nkene ekene ọnụ. Eze Ndi Igbo ka ị marakwa na the first in line, Imanzubo, His Royal Majesty, Igwe Gregory Ilewita, Eze Ndi Igbo na Ondo State, Onimabanatu, President General, Association of Eze Ndi Igbo in Diaspora, Yawana Manzubo.
ka wedewe ya maịkụ n'ọnụ ka o wee na-ama nso onye zebere ikpe. Eze Ndị Igbo ekelekwe ndị Igbo Igbo mụanị Igbo zụanị onye agha na nwanne ya. Ihe anyị bịara bụ omenala ndị Igbo ka anyị bụ ebịa n'obodo a ka unu na-amata ihe a na-akpọ omenala. Ndị ga-ama ha dị wee mara o nwere ndị nọgoro ebe a ọgụ ahụ ha ejebeghị ụlọ. So omenala ahụ ka anyị butere n'obodo a and unu ga na-eme ụmụ unu ewee na-amụta. Ọ ga-adịrị ndị Igbo ma n'aha Jizọs. Ọ ga-adịrị ndị obodo ụlọ be ha bụ ndị Senegal ma n'aha Jizọs. Ọ ga-adịrị ndị Hausa mma n'aha Jizọs. Ọ ga-adịrị ndị Yoruba mma n'aha Jizọs. Onye ọ bụla bụ onye Naijiria nọ n'obodo ọ ga-adịrị ya mma n'aha Jizọs. Ọ ga-adịrị ndị Senegal ụlọ be ha mma n'aha Jizọs. Ihe ọma kpụrụ dị ọdị ihe ọma ga-eru ụlọ aka n'aha Jizọs. Wee na-ayọ otu omenala si wee dị. Ofu ịbụa ịbụa ụlọ mana asị na ọgbakọ na-atụ n'olu n'olu ebe na be anyị mụghachiri nnukwu echichi aka bụ ezi ukwu. So ndị be anyị ọ bụrụ echi ezi ukwu ihe ọ na-aka bụ nzu ite naanị. Ọ ya bụ nnukwu echichi karịrị echi na saịdị be anyị. So ọ ga-adịrị Igbo mara aha Jizọs. Eze Ndi Igbo na Senegal. Obodo n'omume, obodo pụkwa n'ụzọ. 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 Senegal. Thank you. Thank you. We need you in softly. Please. Thank you. Please, the president of Igbo Welfare will prepare for welcome speech. After which we will enter into Honorable Kinsley Okechukwu. As you can see, at the initial provided at the canopy, Eze Ndi Igbo, may we know your office or what you are holding in Imo State? Okay, I'm the executive governor of Imo State Assembly here in Senegal. Oh, very good. Ndị Imo zukwara ezuo na a na-ele anya na canopy unu ya dịka ọ bụzi Imo nwere tebụl abụọ. The only state nwere tebụl abụọ. Ego obi dị gọvanọ ndị Igbo na mmemme a na-eme taa maka ndị Igbo. Abụ m onye Igbo. Obi dị m ụtọ
aka nọkwa m na Igbo Welfare Association. So I'm here today. Thank you so much. And we pray that this event in Aiga, Emecha, Meya Nudo, Nongo, Gachineke, Ele Gregonis in Dibo. Lebanon is in Dibo, Yoman Menandi, Gomere Naganihu. I met a member today. Kamemma, Mepera Uso, Uso Udo, Uso Dinote, Uso Ganihu, Uso Igbo, Echepata, and Wehon. How here we put them in and thank you so much, Your Excellency, and we welcome you once again. Welcome, sir. I'm happy to welcome every one of you. It's a pleasure to having you people in our midst this evening. And it's a great opportunity for me as the president of Igbo Welfare Association, Senegal. Igbo community in Senegal. Today is a special day for us. But before then, I want to thank our ambassador of Federal Republic of Nigeria. And he's in top. You are all welcome. Also, I want to thank Eze Ndi Igbo from Ondo State. Oyisi Norine, God bless you, sir, for coming, for all the engagement you have. But you just want to respect us and give us all the necessary things we need to be in this great occasion. You are welcome, sir. Also, I want to welcome Eze Ndi Igbo. Eze Ndi Igbo Nagini. Eze my respect. Ojoli Igbo. Eze Ndi Igbo Nagini. You are welcome, sir. God bless you. After the line, I'll be on the number. Jehovah gave me to never. Okay, never go now. We don't have to love and Jesus. Also, I want to welcome our brothers from Yoruba. Please, I thank you people for being a present in this very occasion. You are welcome, sir. You are welcome. Also, our people from Edo State, Edo community, you are welcome. All our pastors, I thank every one of you to be present this evening. Yes, please, I forgot. Forgive me. Our brother from Ariwa State, the northern Nigeria. You are welcome, every one of you. You are highly welcome. Please, my brother and where I come from, which is Anambra State, the head of Igbo, our governor, I thank you with all our brothers. You all are welcome. At the same time, I thank Enugu State Progressive. You are welcome. Imo State Assembly and all Imo states that are present here. We thank every one of you. Eze Ndi Igbo here in Senegal, heavily confirmed by Eze Ndi Igbo in diaspora and Enugu region. Because I listen and pay attentively to this assignment now. They can enjoy
He certified Eze Ndi Igbo. Ndi Igbo nọ na Senegal kwenu. Ndi Igbo nọ na Senegal kwenu. Ndị Igbo nọ na Senegal kwezuonu. Onye ara na nwanne ya. Mụnwa kwụ ebe a bụ Eze Sagrigo Ile Ehika. Eze Ndi Igbo na Akure, Ondo State. King of Akure. President General Ndi Eze in diaspora. Ihe anyị gara Senegal. We came to Senegal. We bịa confirm Chief Emeka Obasi. To confirm Chief Fortune Emeka Obasi. Now I go Eze, I confirm the only Eze Ndi Igbo na Senegal. They are confirming him today as the only Eze Ndi Igbo here in Senegal. I'm trying to let you know. You look up. If you come to occasion. If the Eze Ndi Igbo seat. Eze Ndi Igbo nọ dị chahala. Onye ọzọ na-abata ni ama agụrụ egwu bata ebe a. Ndị Senegal nwere ihe a na-agụ nụ taa. Eze Ndi Igbo nọ dị chahala. Because ọ na-abata ụlọ akwụọrọ ya ọtọ. Ọnọdụ ala, onye ọbụla anọdụ ala. Ozugbo ọnọdụ ala, onye ọbụla na-abịa n'iburu egwu ya na geeti ọma bute egwu abata n'ime ọgbọ. Anaghị enwe eze na-abụ n'ọgbọ. Ọ bụghị akwamozu ka unu na-eje. Ọ na-akwamozu ka ọ ya bụ iji ebata itiri egwu wee batara. Ndị Igbo nwere usoro, a si eme omenala ha. Eze Ndị Igbo n'ọdị ha, onye ọbụla na-abata ebe ahụ manụ ya aghara ka ọ bụ. Na-akpa aghara, and President General na-ekwu okwu. Ihe ya eme ebe bata ekwu iri onwe ugwu. And onye ọzọ na-achọ ka mma ego ụlọ mara. Anaghị echi ọhaneze echi. Ọhaneze bụ akara ndị Igbo. Ọha na eze. Ụlọ wepụ aka enwere ofe bifo ọ bụ aka mmadụ. So, ka ọ dị ugbu a, ana m achọ ka mkpamfa mụọ. We are going to confirm Eze Fortune Obasi. Eze Fortune Obasi. Eze Ndi Igbo na Senegal. As Eze Ndi Igbo in Senegal. Igbo kwenu? Yeah. Anambra kwenu? Yeah. Igbo kwenu? Yeah. Delta kwenu? Yeah. Ebonyi kwenu? Yeah. Abia kwenu? Yeah. Rivers kwenu? Yeah. Igbo kwenu? Your Excellency, members of Nigerian indigenous communities, the Yoruba community, the Arewa community, the Edo communities, and the member of Nigerian embassy, on behalf of Association of Eze Ndi Igbo in diaspora, we welcome everybody here. Before I go forward, I will hand over the interpretation to our dear MC. But I want to let everybody know that I still stand upon the existing protocol. Because I'm pleading on behalf of Ndi Igbo. We are not the only people here. We have invitees. Where our invitees go. My president. On behalf of the president. The president of Eze Ndi Igbo. The president of Eze Ndi Igbo. Ambassador Gregory Ilo Erika, Eze Ndi Igbo na Ondo State. Thank you for welcoming us.
Eze Ambassador Fidelis. Me, your brother. As the Fidelis. Eze Ndi Igbo na Republic of Guinea. Bono the international coordinator of the Association of Eze Ndi Igbo n'ụwa niile. Anyị na-ekele unu dịka unu si wee nabata anyị. We are thanking you for welcoming us. Kita anyị na-eme ka ndị Igbo ka unu malụ. We want ndị Igbo to know. N'ebe ọ bụ na ndị Igbo nọ n'ụwa niile na ife anyị na-eme bụ onye ahịa na nwanne ya. Wherever we are, we don't. Ebe ọ bụ na ndị Igbo nọ, anyị ma na unu n'ebe ahụ, anyị ga-achọrọ unu bịa ebe ahụ. Anywhere Igbos are, we will look for ya ka anyị ji wee unu ji wee chiche eze ndị Igbo. That is why you anyị wee chee si ka anyị malụ na eze ọnụchi. So, ma ọ bụ ka eze ọra kwenyere na ya. Taata n'ụwa anyị afụgo na eze ọra kwenyere. Anyị wee sị na anyị na-abịa n'afọ Association of ndị eze ndị Igbo niile. President anyị na-akọfam ife unu chi. The president of Association of Eze Ndi Igbo confirming the Eze Ndi Igbo. From today onwards, Eze Ndi Igbo gburugburu one n'obodo Senegal niile. confirmation of Eze Ndi Igbo in Senegal. Ekwuyecha ya okwu atata. Ndị Igbo na-enye ife ọchị n'aka ife ọbụ okwu akara eji ama eze akara ugo dịka abịa n'ọnọdụ n'ala Igbo Eke Orie Afọ na Nkwọ anyị na-enwe ikike wee na-enye ya tata na onye ga-abụ anya ndị Igbo, nye ga-abụ ọnụ ndị Igbo, nye ga-abụ ike ndị Igbo, na Chineke ga-abụ ike ya. Anyị wee sị na-ekpughị okwu atata n'ụbọchị tata Today, ka anyị na-ekpughe gị okpu eze ihe ji wee mara eze.